Mezinia. Oh, me no gara me eji ni aka. Ibe na ebe no toro no maro na amona. Ka me no bro nge ko tigwo kalo wa awunge unkalo. Ijilidika. O me da ka ta ga lo na ndemre. Ijilidika. Mo libe ma. No to ngoyo ke vie libe ba te kan ka de ke ma ni do mbere. Wa mo libe ma ro tutu. Wa vongio kalowa ibo onye bele chineli la waje woto mmadụ de kwando ka onye obele chineli la waje woto onwe egwu ozi gi jade ọzọ gị na kali ni gbuo gị n'ozi nata no na akwa anya mere n'aka ọbụrụ mmadụ na amụ ya ọbụrụ mmadụ na amụ ya mgbe emezinia iwu ebe na ọtụrụ mmadụ na akwa anya mere n'aka amụ ndị amụ na ọbụrụ ngị bụ chiwu ka n'ụwa ije amụ ya ahụ wa avọ nke nkalowa